Nke a bụ Ịmatụ TV. Igbo ekele m unu, Igbo mmanụ. Igbo mmanụ. Igbo ekele m unu. Isiokwu anyị nwere n'ụbọchị taa bụ kere ya kpọrọ ya Igbo Billionaires nakwa echeki. Igbo Billionaires nakwa echeki. Ọhịa kpọrọ isiokwu anyị nke ụbọchị taa. Ka ekwanụ ndị wo Igbo Billionaires a ma ọ Billionaires nọ n'ala Igbo. Ije n'ala Igbo n'ụbọchị taa enwere ọtụtụ ndị ego na-erubere isi n'ala Igbo bụ ndị anyị kpọ Igbo Billionaires. Enwere ọtụtụ imerime ha buru ibu, amadị m ebe a ga-esi wee bido gụba ha ka nkụ n'ala Igbo. Ha buru ezigbote ibu o ndị anyị kpọ Igbo Billionaires. Gịnị butekwa n'okwu a ma ọkwa n'okwu anyị nwere n'ụbọchị taa? O nwere mkparịta ụka mụ na oke enyi m Okoye kparịta. Kedu ihe anyị na-akparị? Ihe dịka argumenti, ghọtago, gbasara otu EFCC si bịa bụrụ Obi Kubana. Otu EFCC si bịa bụrụ Obi Kubana. Ihe a bụ ihe mụ na Okoye nọ ịmago ya na-akparịta. Nsikwa n'ọnụ ya ghọta ofu ihe ma ọkwanụ nke ọzọ uche na-agaghị na ya gbasara ihe nwere ike ime ma ọkwanụ ihe nwere ike ịkpata EFCC ji bịa bụrụ Obi Kubana. Biko n'ịga n'ihu na ozi anyị nwere n'ụbọchị taa. Ogu Emmanuel bụ aha m. Biko ọ bụrụ na ị wụ onye ọhụrụ na Ịmatụ TV channel, anyị na-anabata gị ebe o buru ibu. Ekelekwa m ndị fans m ndị ochie ndị sokwa anyị na-ele ihe onyonyo a n'ụbọchị taa. Iji leba anya na okwu gbasara ihe Obi Kubana na otu mụ na oke enyi m Okoye si wee na-ekwu okwu wee gbasara ya. O nwere otu o si kwuo okwu emepe m anya n'ihe gbasara mata Obi Kubana. So mgbe anyị nọ na-ekwu okwu gbasara Obi Kubana na otu anyị si wee nụ EFCC si wee were Obi Kubana, ọ sị nke agwakwa m nke eziokwu na Obi Kubana anyị fụrụ onye ọbụla na-akpọ na ịmago esi na east kpọọ, esi na west kpọọ, esi ebe a kpọọ, esi ebe a kpọọ, na Obi Kubana eziokwu na ọ na-emewe ọfụma na ọ wụ bilonia. Mana abịa n'ala Igbo na ọwakwa na Obi Kubana bụ onye nwere ego karịsịa ndị Igbo niile, na enwere ndị Igbo buru ibu ka Obi Kubana wee nwee ego. Nnecha anya ya o kwuru dị nke ọ bụ eziokwu, mpịa ya gbakọọ ya ọ bụrụ eziokwu. Obi Kubana a na-ekwukwa n'okwu ya, mụ na onwe m bụ Ịma24. Ka ekwanụ mgbe afa Obi Kubana bịa bido daniwe enu, kedu mgbe m bịa bido nụsibe ike? Ọ bụrụ na mmadụ anụbie mgbe mbụ, mana mgbe m ji bịa nụba maka Obi Kubana abịa na-anụsie ike, ịmago agbanite volum ahụ ya. Kedu mgbe ọ wụ? Ọkwanụ mgbe anụ ha o merụ mmemme gbasara ọnwụ mamụ ya. Efugie ọ mgbe m bịa nụ maka mgbe m bịa bido nụwa maka Obi Kubana nụsiwe ya ike. Ọ na-ada ụda ebe ọ na-etiri isi Obi Kubana, Obi Kubana, ebe ọ na-etiri isi Obi Kubana, Obi Kubana. Efugie. So mana after m bịa necha otu esi wee mee ego gbasara na ịmagobere alụ mmụ ya, mbịa nnukwu otu o si enyegasịrị ndị ntorobịa ndị na-eto eto, ụmụ okorobịa, otu o si enyere ha aka. Ịghọtago na ọ gbanwego ọtụtụ ndụ dị iche iche, o chenjigo, gbanwego many lives. O mego ka ụfọdụ mmadụ si n'okpuru ya wee na-eze mmiri, o mego ka ụfọdụ mmadụ si n'okpuru ya wee na-aṅụ mmiri.
ọ gbanwego akara aka ụfọdụ mmadụ mee ha na-emesi ihe ike, mee ha akpata ego, mee ha bụrụ millionaires. So ebe a ka m si wee bido fụwa Obi Cubana anyị fụrụ, bido fụwa ya n'anya ebe o buru ibu. Ọgwụkwa na onwe nke onye m onweghị nke onye m, but mụ na-agwa gị na ebe m si fall in love with this guy bụ otu m si, maka na m bịa bido n'otu o si enye ndị mmadụ aka, otu o si agbanwe ndụ ndị mmadụ. So akwụkwọ na ile anya na ihe gbasara Obi Cubana, vidiyo m na-eme kịta ahụghị vidiyo izizi. Enwego m vidiyo na-abụ m mere gbasara Obi Cubana. Emego m vidiyo na-abụ na Ema24 TV chanel a, emego m vidiyo abụọ. Ịga ihe dịka na YouTube chanel m makwa na Facebook page m, makwa na ile anya ị ga-afụ vidiyo ndị. Ọ ga-amasịkwa m emecha ka ị gaa nele vidiyo a. Ọ bụghị sọsọ ya bụ onye Igbo gwute esiki ma onye Igbo kpara ego eji emeri ọnwụnwa. Ha buru ibu. Ọ bụ sọsọ Obi Cubana, ha buru ibu. And anụ na-apịa statistics ọfụma, na-apịa the ranking ọfụma, na Obi Cubana nwere ike o soro na the first 5, ma ọkwa na nwere ike gbakọ ya ọfụma, nwere ike ma eso na the first 10 ndị Igbo gwutere ụmụ ihe siki 5 ndị a, ndị Igbo billionaires, mana ọ wee billionaire. So kedu ihe anyị na-ekwu? Ihe a na-achọ ka akọwa ebe a bụ na enwere ndị Igbo ka ya wee kpata ego, na onwe ndị Igbo ka ya wee kpata ego, mana ọ dịka otu ahịa si wee na-adazi n'elu na ebe ọ na-etiri isi. So Okoye bụ onye bịa na-agwa m si m na m negodo anya n'ebe ọ na ntiri isi na social media platforms. Ebe ọ bụ na nje na Google, enwere ike nchọ ka nje taịpụọrọ onwe m ihe ọzọ bido na o bubutere m Obi, nje ka ntapụ ihe ọzọ bido na si o bubutere m Cubana. So ka m fụ how popular afọ adị. Nna nnechakwa ihe a this guy kwuru, ihe a dị nke ọ eziokwu. So nje buru kọmputa pịa, ọ bụrụ eziokwu. Ebe ọ na anyị tiri aka, jee na Facebook, jee na Flickr, jee na YouTube, paatị ọ bụla etiri aka asị gị Obi Cubana nke Obi Cubana nke ọzọ. So ya ka Okoye nọ na-agwa m, ịmago nke ụlọ ode a na-ege ihe ọ na-ekwu, okwuye bịa kwụrụ m ọtọ n'anya, okwuye bịa kwụrụ ọtọ ka siga. Okwu Okoye na-agwa m maka Obi Cubana kwụrụ ọtọ ka siga, na-apụ anwụrụ ka Igbo. Ya wee dị m egwu. So ọ na-agwa m na o nwere ihe ga-eme ka onye ji ike wee machapụta n'ọgbọ ọgụ ka ọ ghara inwe wundu, na a na-ama akịkarị ụdị ndị ahụ. Isi akịrị ihe o menu. Ọ sị na m gee ntị na o nwere ofu nwa Igbo na-akụ egwu wee musician ama a na-akpọ Fino. Ọ sị na o nwere egwu ya a na-akpọ Fada, na ọ na nje na-egwu ya afọ. O nwere ebe o kwuru sị na tutu ịmapụta na iru ọrụ na gị bere ebere, na ọnụ ka ọ tụrụ ya, mana ụfọdụ anyị aghọtaghị, ụfọdụ anyị nwere idea. So Okoye na-agwa m sị na ọ bụrụ na asị ya kwuo na ọ dị ya ka Obi Cubana ọ machapụta ka ịmago o ji ike machapụta, and ọ machapụta ịmago hook everywhere, ọ na-emezi anya niile na-aga ebe ọ nọ. Isi ka ije mere onwe gị ihe ọzọ na YouTube, nekwa Obi Cubana. Ịnwa anwa jee Facebook, nekwa Obi Cubana. Ije na Instagram, kedu onye ọzọ? In fact na ihe ọfọ ka e were afọ Instagram change eto Obi Cubana. Ije kasịa na ụda social media platforms, Obi Cubana. N'ọbụ na nneanya ihe Okoye na-agwa m na nneanya fụ otu obodo anyị si dị kịta, na onye ọ na-kwesị ibere ebere. Maka na ọnwụ na ị na-emewe ọfụma na obodo anyị ahụ Nigeria today, na onwe ndị ọ ga na-awụ isi, onwe ndị ga na-ataji gị anya, onwe ndị ga na-afụrụ gị ofu obi. Ha na-ege anya ọwụ na ị na-emewe ọfụma karịa ha, obi ama adịghị mma ebe ị nọ.
ọ bụkwa ihe ọjọọ mmadụ ịdị na-emewe ọfụma ma sị na mmadụ wụ ọgaranya ma sị na mmadụ wụ bilonia, na ọ bụrụ ihe ọjọọ ka ọ bụ. Mbịa were ihe a Okoye gwa m, tụọ ya plọm, ihe a balansị ya m n'anya njebụrụ mmadụ, ịmago balansị ya m n'anya nke njebụrụ mmadụ. Ọ dị nke ihe ọ na-ekwu eziokwu, ọ dị n'ime ihe ọ na-ekwu. Efughị, ọ dị nke eziokwu, ọ dị n'ime ihe ọ na-ekwu. Ilekwana anya n'ụdị ihe isi ike dị na ịmago poverty na ihe isi ike dị na Naịjirịa n'ụbọchị taa, o nwere ụfọdụ mmadụ o nwere ike ịdị na-eme obi ọjọọ. Abịa n'anya afọ na ihe dịka mmadụ dịka Obi Kubana na-emewe ọfụma, ọ ga-eme ka obi na-agbalị ụfọdụ mmadụ, and obi mgbalị a nwere ike ịmama ebe o si. O nwere ike asị gị tụọ aka, ije tụọ aka ebe ni, mana o nwere ike ọ bụrụ ebe a ka o si. So o nwere ike before masị m kwuo, ịchọwa onye na-atụ ụta na o nwere ike ịwụ n'ọya nwa maketịrị Obi Kubana were eresie ndị mba anyị. Inwekwa ike jekwa jee cheki ọfụma, o nwere ike ọ bụrụ ebe ahụ na-eche wee ebe o nwere ike isi. Efughị, Okoye sị na ngụ isi ọfụma na ya na-agwa m na nge ntị ọfụma, na enwe ike ebe m na-eche esi wee ree nwa amadi ya, ọ bụrụ ebe a ka esi ree ya, na ọ bụrụ ebe a ka esi ree ya. Maka na oge ụfọdụ ihe Okoye na-agwa m, ọ sị na oge ụfọdụ na oke nọ n'ụlọ gwa nke dị n'iro ụdị dizaịn azụ ewebata ati na ngịga, na otu a ka o si dị. Na mgbe na ndị osu imi na-arụ ọrụ ha, na-arụzikwana ya ọfụma, na ndị osu imi nwere ike ha eketago obi. Ọ bụrụ na ndị ugwu ma ndị na-achị obodo amara onye Obi Kubana wụ, mana o nwere ike oke nọ n'ụlọ gwara ndị asị ya cheki nọ onye ọfụma, gbakọ ọnụ dis guy ọfụma, ama agbafuru dis guy agbafuru. Ndị a nwere ike isi na ihe a infọmeshọn ewetara ha nwekwa n'ike iwe eziokwu, ka anyị kwasị ike n'akwụkwọ dis guy, ka anyị sọmọ nọ dis guy, ka anyị mara nke na-eme eme, ka anyị jụọ ya ma mmadụ nwere ike ịgbafuru agbafuru n'obodo a na-akpọ Naịjirịa. O nwere ike bụrụ ihe eji kpọọ ya, o nwere ike bụrụ ihe EFCC ji bụrụ Obi Kubana. O nwere onye mmanụ kama asị gị kwuo na anyị nwere ike esi asị gị kwuo na-esi na ihe eji gụgbu ya maka na o nwere ike maka na onye Igbo ma ọ bụ gịnị. O nwekwa ike bụrụ eziokwu, ọ bụ na ihe eji gụgbu ya maka na onye Igbo, ọ bụ na emere ka e wee maakị ya dịka otu esi amaakị ụfọdụ ndị Igbo, mana enwere ka apịcha ya ọfụma, enwere ka apịa ya ọfụma. Ọ bụrụ na onye maketịrị nwa amadi a nwere ike iso n'ofu onye n'ime grupu ndị a na-eso ha akwari up and down, na-eso ha eje eri oriri, agbago agbada, eriri je Europe, eriri je London, eriri gbada Abuja, eriri gbada Igbo. Enwekwa ike apịa ọfụma. Ofu onye nọ n'etiti ha nwere ike dị na-atajiri ha anya, ofu onye nọ n'etiti ha nwere ike iwe onye rere ya, gwa ndị a ka a bịa tiri anya na wallet, maka ihe EFCC mere ya bụ itiri Obi Kubana ya na wallet. So nwere onye nwere ike ịṅụ isi na ya dị sure nọ ihe dị otu a mere ihe EFCC ji bido maakị Obi Kubana. O nwere mmanụ, mana ihe ma na mgbe na-adịghị anya nke bụkwa eziokwu ga-apụta. Biko emerọ m ihe ozizi a ma ọkwa na ihe onyonyo a ka nji ịmago cast ba Igbo Billionaires. Mba, ka m nji mee vidiyo ahụ ka m mee ka ụfọdụ ha marụ na o nwere ka obodo anyị dị kịta, o nwere ka obodo anyị Naịjirịa na ala Igbo dị kịta. Obodo anyị jara eze, ịma ha ka isi zonye ụkwụ na ntu. O nwere onye nwere ike ịtụkwasị obi kịta. Nobody can be trusted kịta. Mara ebe dado, nwere ike ndị a na-etiri gị mkpu n'azụ ma gịnị, ha nwere ike ịwụ na ha ndị iro gị, nwere ike bụrụ ndị enemy gị. Mara. So onye na-agwa Igbo Billionaires ka ha kpachapụ anya, ka ha kpachapụ anya. Biko, mgbe mụ na Okoye na-ekwu okwu, ọ gwa m na Obi Kubana na ọ machapụta ka
na ọ bụ na ya che na ọ mmachapụta ka ọ machapụta mere all eyes ji wee jewe ebe ọ nọ wee bido tibere anya na wallet na ọ machapụta ka. So nsi biko ndị Igbo billionaires anyị nwere na ndị Igbo millionaires na ndị na-emewe ọfụma na ndị bute esiki, ọ wụrụ uche m ka anyị wee nwayọọ ịmago na-display wealth, ka anyị wee nwayọọ na-egosi na anyị akpaghị ego eji emeri ọnwụnwa, ka anyị wee nwayọọ na-eji ihe ndị anyị nwetara ma ọkwa na ego ndị anyị kpata, maka na ụfọdụ mmadụ mago filu na-egwu ka a na-eyi ha maka nwere onwe ndị ga na-afụ Obi Cubana dịka ndị oppressors, ịmago na-afụ ya asị ndị a na-achọrọ ka ha nabalara ụra, mana ọ bụrụ na otu ọ dị. Onye ọbụla nwere otu Chineke si kpọọ ya oku. Ngọzi dị n'iche iche, akara aka dị n'iche iche. Ọ bụrụ onye ọbụla ga-awụ Obi Cubana, ọ bụrụkwa na onye ọbụla ga-awụ ogbenye, ọ bụrụ onye ọbụla ga-emewe ọfụma. Kama ekpere onye ọbụla na-ekpe ka o so na ndị gwute esike, ịghọtago dịka otu Obi Cubana si gwute. So biko ibe anyị ndị Igbo kpatara ego, biko wetuo n'obi ịmachapụta na social media, wetuo n'obi ịpụta na social media na-egosi na unu akpaghị ego eji emeri ọnwụnwa. Ọ ga na-eme ọtụtụ anya buru ibu a na-aga ebe unu nọ. O nwegoro onye suru imi ha n'anya asị na imi anyị suru dịkwa ka ọ wee eziokwu. Gịnị mere ha ji amasị na ọ dị ka eziokwu? Because enega anya fụ ihe na flash, ha enega anya fụ ihe na flash, fụ otu isi eji oriri na nkwari na everything eyi ha egwu, fụ otu isi eji investment eyi ha egwu. Oge ụfọdụ nwere ike na-agbakọ nna ọsọsọ gị nwa ka Oluwa gọziri, biko ọsọ gị ka ọ gọziri, anyị ga-agbafuru gị agbafuru. Biko vidiyo abụrụ ogologo vidiyo, ọ a very short one. Biko ihe anụwawụ alụ nna atụrụ ndị Igbo be anyị na-emewe ọfụma. Enwere ike ọ bụrụ na Obi Cubana efu na EFCC were anya chapada ebe ọ nọ kịta, o nwere ike enwego grupu jego meet ye Obi Cubana ka ọ helpụọ ha, maọkwanụ ka ọ chọrọ ha ihe, maọkwanụ o nwere ike onwego onye je meet Obi Cubana ka o nyere ha aka ma ọ bụ gịnị. O nwere ike Obi Cubana emeghị maọkwanụ o meghị otu o siri chọọ, o je buru akwụkwọ na big de protest letter send it to EFCC, ebido chụgharịrịa. Enwekwa ike apịa ọfụma, o nwekwa ike agbakọ ọfụma. Ọwụ na n'ofu nwanna ha jeje wuo ndị EFCC n'ike si ha nebara this boy anya na mmadụ ama agbafuru n'obodo a. O nwekwa ike wụrụ a competitor, o nwere ike wụrụ a friend, o nwere ike wụrụ ka aha agbakọ na-aṅụ mmanya. Mana ka m gwakwuru nke eziokwu this guy ọṅụ ego m nkwụ n'anya, origo m oriri n'anya. Nna ifu collections nna ama ebe esi etinye mata this guy ọnụ onye a na-enye ezigbote nsogbu ifuge. So biko ndị be anyị unu na-eme gbakọọ n'ọfụma because isi gị pụta karịa gị ka a ga-afụkarị. So o nwere ike wụ n'otu Obi Cubana si wee wepụta isi, ndị afọ ilu na isi ha pụtakarịgo na mmadụ agaghị agbafuru. Tutu ị na-asị nọ ndị a ma ọ ndị a mmerụ eji chụwa Obi Cubana, chekikwa ọfụma. O nwere ike ọwụ ndị ahụ iche bụ ndị ọwụ, o nwere ike wụrụ agha ime ụlọ, o nwere ike wụrụ ofu nwanna maketiri ya. Ibe anyị ekelekwa m unu. Biko unu echefukwana subscribe ịmago na Ima24 TV channel. Unu jee na YouTube channel m Ima24 TV, unu a subscribe. Unu eje na Facebook page m ebe ede like, unu eklik ya. Biko wenu vidiyo a tụsasịa nụ vidiyo a. Ọwụ na Oluwa akwado, mụ na unu ga-enwekwa na vidiyo ọzọ na-abịanụ mgbe na-adịghị anya. Ekelekwa m unu. Biko ka anyị ghara ịdị na-apụta na social media mgbe ọbụla na-egosi na ya adịkwaghị atụ egwu ihe ọjọọ ọbụla. Anya buru ibu na-ene onye ọbụla na-emewe ọfụma. Bye bye nụ.